Alobinago. Inyekwara jigi biscuit bife tara. Na apple maka mama ibuke. Okay, mama ebu jigi. Nago ga go kweda ugba no. Ebe obuna no easy ke dị na ndị a. Ọ ga dị great o ji wee n'ọgụ ụwa. Babe. Keyo. Be romantic. Akwiti nke get nke be your problem kwanu. It doesn't matter now. Nah, respect yourself. Kwa iro ngugu mina ga na hemendere. Na madam ta biscuit gi ganta nke ndị a. Babe apple di ya. Nema anya ihe biscuit ana tuma mmakwu mmaga ora mkpọ ga anya. Mina ga na kwa ata ngi ndiri tita. Kembo sin ka bidukwu. What's your problem now? Nah, madam, nema anya ka ngwa gi. Try and be small romantic. Be careful. Ina anya na kwa gi ihe obuna ina eme no wa. Mara ihe ina eme. Uche gi di ahụ. Be apple di ya. Ọ dị ka m na-ekwu ya ngwa wetekwa ọzọ aka nkwụkwọ ga anya. Ọ dị na-emebi gị. Ya ga ji hate date Anambra men. They won't be romantic. I'm not romantic for once. Iti isi ebe a na njakịrị gị isi. Ihe aka iji hate Anambra men. Ti isi ebe a na aka njakịrị gị isi na. Isi gị nọrọ iche ka ahụ gị nọrọ iche. Ọ dị ka isi ngwa sibazu. Sibazu pụọ ọsọ. Sibazu pụọ ma were ya rọd ka ọ ga-ebe a uzu. Relationship a na-erube 1 week if you begin title. Ka nlachabe gị ike. Anambra dị romantic nkịta ara kpụrụ kwa ọfọ gị. Ma bizago nwụrụ anya. Nah, kimbe mmadụ eme ka ya anụ akịta guys we make this thing in life. Ị na-arụ na aya nwa m since. Enwe m ego mejigotelu nwa ọgwụ na-eke ọ dịzi ka ogwu. Chineke na-atabe m afụ enough. Ihe ụjọ mmemme gba alụnụ my sins allow me. Ị na-eche mgbe ọ ga-esi m n'ọnụ wee pụta. Ọ ya ka ime erigido mmaga anwụọ. Kịta mpa gị dị ndụ, nwa anyị ka n'aka dị ndụ. Ị ga-eji ya wee mee ihe ibe gị na-eme, ụmụ ụgbọ gị na-eme. Cash out, rubo ụwa, kọba foreign. Were ya gbazuo ozugbo, nọrọ ọfụma, ị na-aza ajị ya, ka ya na-akọ. Nọ na-achọ ka asị na-ekwensu nye ga advice maka ije mee ya. Na-eribe. Child of God. On time okay. Ibi n'ụwa adịghị izu. Ege na-ekwensu ntị, emena ihe adịghị n'obi. Ebe ka onye esi. Ụwa nwayọ. No. Mpaga a na-atịrị gị alụ na-aja egwu. Mpaga igbu mpaga ọ ga na-atọmentị gị ma nlawụla abalị. Igbuo ya ọtọmentị ya ga-ekechi eto nwa gị a na ịchọrọ ihe uzu. We one day be your destiny helper. No. Nwa gị a na ga-abụ doctor, bụrụ lawyer, bụrụ engineer, bụrụ professor, bụrụ president and governor. Nwa gị eme ototo na ọgbọgba mkpụrụ mmiri. Before you know it, nwa change your life. Weep no more, the Lord is your strength. Nwa ga-awa gị isi were ya mee ihe ibe gị na-eme ka ị cash out. Onye a na-ege advice ya na jụọ na onwe freedom ebe ahụ ọ nọ. Before pụta oge take order. After take order pụta mana nwa nche pụtara onwe freely na-akụ. Metakwa na nobody will question me, nothing. Ege na-ekwensu ntị. The world is vanity upon vanity. Ege na-ajọ mmụọ ntị. Ọnwa ajọ mmụọ dị ya na-agwa gị dati na ege na-ajọ mmụọ ntị. Wait on the Lord. Confirm me. After ka ntachala ofu 9 months of suffering and how many years of suffering? Ndekwa bịa lee nwa m ma o je were ya gwọ ọgwụ ego. Nna m nkịta nne kwulo ya abalụ m. Mkpatazi ego nwa ka onye ya dị elie. Mba. I know that the God will show us mercy one day. Kita ka ofu gị bido. Ị na-amụ abi. Ọkwa ife iri ji ebe a. Ị na-amụ. Ebe ka ị na-eje. Ebe ka ị ngwa siba pụọ. Siba zuo pụọ. Nọrọ ebe a ma isie. Ekwesu. Active.